Igbo ndị ọma m, unu anwụchule. Ọkwa anyị ka na-aga n'ihu n'okwu anyị kpụrụ ọnụ n'oge gara aga anyị kpọrọ ọchaghị si gbute. Anyị kwuru na maka ndị nna nna anyị ha si kụziri anyị ihe mmadụ ka Igbo si eme ihe, etu Igbo si were eme ihe ọ na-aga n'anya na-aga n'usoro. Oluzie kịta na ọgbọ anyị nọ na ya, mgbe ahụ anyị na-ekwu ọ mgbe nwata ji abụ o tonitetu onye ọ ga-etoni, oke agụmakwụkwọ adịghị mgbe ahụ, akpọjie bọị, o ruo bọị ọ nọba n'aka ọga, fọna a na-aha 10, fọna a na-aha 7, fọna a na-aha 5, ịnọ n'aka ọga ịmụba ahịa Igbo na-azụta ahịa na-agbata mbọ ịmụba ahịa, mụchaa ịmụta ahịa ọfụma, ọ ga-edu ohu, ọ ga-edu oge bido nke gị, ọ na-ete aka nke nwa gbabakwa m, ọ na-ete aka ahịa na-azụ ebuo bido kpọbakwa ụmụ bọyị. O belụsọ na nke ahụ ke maka ọrụ aka onye ka na-amụkwazị kịta. Ọ mgbe ahụ ka ọ ya bụ ejewekpodo nwata ruo ọsọ ọrụ aka dị iche iche dị, ndị na-eme mesi, ndị brikleya, ndị na-agba ihe ọkụ, ndị na-amụpa na ebita, mekaniki, penti, ndị na-epenti ihe, ndị penti ụlọ, ndị na-arụ ihe niile dị ọrụ aka dị iche iche. Ụmụazị kpoje ha bụ eruo ohube isi ọmụta ọrụ mgbe akwụkwọ ọ na-agba eru ọga n'anya afọ na nwatakịrị n'anya alụrụ ya ana, maka onye na-enwe ihe o ji eme mmọnwụ. Ịnọ n'aka ọga na-enwekwa ihe o ji eme mmọnwụ. O nwere ihe ọ ya abụ ọga mara n'ọrụ ọma nchọ ka o bunye ọ tụfere onye ọzọ ọkwụkwere, maka nke a ka o ji eme ha ọkarịchara ibe. Mana akpọta nwa bọyị ehube isi, ofu oge kọrọ m etu ya si kpọta ụmụ bọyị. Ọ na-agba ihe ọkụ, o webụ na mfu nwa bọyị ya ka ọ chọpụta ka ha wara grupu na seti nke ahụ ọ kpọtara. Ọ na-asọ na-emekwa n'ihe ọfụma, ọ ga wee nesi anya wee kpọdebie nso kụzierie ofu emo ihe na-abụ aha egosi ụmụ bọyị ndị ọzọ na-eme ofeke. Ije na abụ m dere n'oge gara aga, ọsị o nwere abụ m dere nsị kpọrọ ọfọ na-abụ ahụ na mmechi ọsị na ofeke pụta ọgbọ akụbara egwu iti nkoro, ma na onye uche bata n'ọgbọ echorie ngeregwu. Ọ ga mezi afụ na nwa bọyị taruru anya na anya alụrụ ya na ochorie ngeregwu. Ọ nọcha n'aka ọga pụọ, ihe ahụ ọ mụtara n'oge agbamụbọyị ya ga-abalị ya nnukwu uru mgbe ọ ya abụrụzi ọga, o were na-emekwa ọka m ọ ka ọ dị mgbe ahụ. Onye na-amụkwazi n'ezie na ọgbọ a ọkwa mkpọbiri amamihe mma akpọ ọgbọ mgbaghara ihereja ọgbọ anyị nọ na ya, ọgbọ ọchaghị akpọpụzi nwata bụ ihe ya na-arụ debe ebuto ezigbo buru ego ọgị agbafu. Onye nwere efe ije wee mụta ihe nwa na-amụ oburu oge ọgị agbafuo. Ọ bụzie na nke ndị nwaanyị nke a dịzi egwu, ọnwa babazie ime ihe ọjọọ, ọ bụ na akwụna ka ọ chọrọ ije ruo ụlọ n'ọgbọ akpa, ihe abaziri ya ba ya nkụchalụ, ezie na nkụchalụ waa ya ọgọdọ, kpọzie ya hukọp ka o wee na-atọ ụtọ na ntị. ọgbọ mgbaghara ihereja ọba ya hukọp ka o wee nwee ike dị ụtọ n'anya. Ọgbọ anyị nọ na ya, ọgbọ na-echi eze n'ihe ọjọọ, obi aha akụgha ha mmiri. Ọbụla nke nọ na bọyị o mememe sosi ya ọgbọ a bụ ihe ha na-ekwu bụ ka awa okwu akpụ n'ọnụ taa, ọgbọ ka awa ọwagoro ebe ka ọ na-awaje. Ọgbọ anọ na ya, ọ nọ na bọyị oburu ogo oge agbafuo. Iche na ihe ahụ ka a na-eme ebe ọ na-agbaje ya ma ọ gbapụzi ihe ọzọ ya ka ọgbana n'ofu ọnụ agụ mmụọ ahụ bụ na ọ nwụrụ n'ezi maọbụ na ọ baziri nga ama mgbe ọ ya pụta maọbụ
na ọ nọchazi ya nọrọ ọdụ ndụ ọnwụ ka mma ọ karịa mma na obedi na ọ apụ mana o jeghị ihe ahụ ọ na-eje ọgba ọchaghị ka ọ ka hagodo anyị n'ọfụ mmiri jikwa na-awa ọnụ ama nke anyị akọ ghara ibie ọsọsọ eze Chukwu okike abịa ama ga-anapụta anyị n'aka ọgba na ihe ọgbachi were esegharị ka ozu a na-akwa ha akwa ka ọ dịkwagodu